Ego Anyanwụ Aba Lagos promoter onwe awọnụ nke mbụ ndị Mbaise gawa n'iru na ịpụghị n'azụ kama na ọ na-eweta dike na ka o mere ọma ọzọ okirikiri ka a na-agbụ posa dị arị elu
ekene ekene kwule mbakasị na ọha n'aka omemma chief Jude Azubike ewele omemma ọsaghị igwe gaa n'iru okporo mmadụ ekwe